All right, now, ladies and gentlemen, it's about that time when we get Christ to complete with our Father for the prayer. Oh my God, it's been so marvelous to me. He has taken my sorrows away. Yes, He gave me reasons why I should sing His praises. Daddy, you love me so good. That's why I will praise Your name. Glory, hallelujah. Lift the name of Jesus higher. Please. Thank you. Okay, please, you can, those of you not behind, if you are not part of the Shibit train, please, can you kneel? Okay. That's it. Sorry. Praise the Lord. Praise the Lord. Our God is good. And that will be the motto. Nobody get the time.
aha gị Grace Ọlụchi Ayọka. Ama m dịka isi gbara egwu bịakwute m bụ nna gị. O nwere onye ị na-eme ka m mara na onye chọrọ ịlụ gị. Ugbu a aga m esi ka nye gị kọp a ka ị were ya gaga chọọ onye ọwụ ka anyị mata bịa kpọrọ onye ahụ bịakọrọ bịa ji m ka m marasị ihe a na-ekwu ọha na eze si zute nga adata o mere eme na ọwụ eziokwu. Ịkpọrọ ya bịa sị m ọ na-abịa guzo n'ihu m ga-agwa m sị onye ahụ onye ọwụ nwụcha ya ma ekele Chineke gọzie unu ma ekwe ka ọha niile nọ ga-asoro m gọzie unu udo ga-achị na ọlụlụ unu n'aha Jizọs. Ana m asị ka e were mmiri ala dịka nna akpụ ya n'ime kọp a na-asị gị were ya gagharịa gaa chọwa di gị. Ịchọta ya ga-eme ka m ịkpọrọ ya bịa ka m mgbanụ Chineke agọzie gị. That is the mic. From the evil one. Chineke anyị na ọ na-adị ndụ na-ekwekwe onye kwere mkpasi n'obi na ọ ga-anọ n'ekwere unu mekwe ka ndị iro ọbụla ghara inwe ike n'ebe unu nọ. Ọ bụ Chineke bụ isiokwu a ga-emezu n'ahụ. Ana m agọzi unu, ana m agọzi ndị ọbụla unu zụkwara ụkwụ. Ya ọbụla unu were aka si unu ga-eme unu ga-emeta ya n'aha Jizọs. Unu ga-amụ ụkwụ ụmụ otu ọbụla unu chọrọ unu chọrọ. Nne m ọ mụrụ asatọ. Praise the Lord. Mama olu chọrọ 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 Chineke ọ ga-enye unu ya n'aha Jizọs. Chineke ga-agọzi mkpụrụ afọ nke my daughter. Ọ ga-abakwara gị uru mụọra gị ụmụ. Ụmụ ya ga-agọzikwa unu n'aha Jizọs. Ọrụ ọbụla unu tiri aka ka unu na-arụ ihe unu ga-eri aga agba na akụ unu maka Chineke agọziela famili anyị. Ịkụ unu batara Chineke ahụ ngọzi ahụ ọ baala ụbara ọ gọzie unu n'aha Jizọs. Ọ dịghị ọgwụ agaghị akpọ unu, onye iro agaghị ahụ unu anya. Edo ya lalụ n'ụzọ ya ụkwụ nwa ihe ọbụla unu ga-egbu unu. Unu ikpe niile ọ gaghị egbu unu ọbụla. Ọbụla dị nkata akụ n'ụlọ kọrọ taa onye unu ọbụla lekwasịrị unu anya agaghị enwe ire n'ihu unu n'aha Jizọs. Chineke ga-agọzi unu tọọ ọbụla unu so chọọ. Unu ga-aga ala bekee, unu ga-arụ ọrụ ubi, unu ga-enwe ihe nkụta nke ubi. Ya bụrụ unu mesịrị aka Chineke ga-agọzi ya n'aha Jizọs. Chineke ga-abere ka a mara na Josef mgbe ọ nọrọ n'ebe onye eze anyị ọbụla nke obi siri aka Chineke gọziri ya. Maasị ihe ọbụla nke unu bisiri aka Chineke ga-agọzi unu n'aha Jizọs. Chineke ga-agọzi unu n'aha Jizọs. Azị Baịbụl sị na ọ gakwa ga kụọ ọrụ ubi na ebe ala akọrọ na Chineke nye ya 100-fold. Ụta nke m na-achọ ga-adịkwara unu. Mkpụrụ nke ọbụla nke unu kụrụ n'ụtụ ọbụla ọ ma dịrị nta Chineke ga-agọzi ya ya bụ ụbara. Ụta nke ọ ga-adịrị unu n'aha Jizọs. N'ezinụlọ isi pụta ha gakwa bụ ụbara bakwa uru. Ngọzi nke Chineke ga-adịrị ya. Unu ga-adịkwa ndụ ogologo. Ụmụ unu ga-adịkwa ndụ leta unu anya. Unu agaghị anwụkwa ọnwụ ike. Unu ga-anọ ha tutu ruo mgbe ọbụla Chineke kpọrọ unu oku. Ụta nke ọ ga-adị n'aha Jizọs. Accident na nrọba na kidnapping ọ ga-akwụkwọ ire n'ebe unu nọ. Boko Haram agaghị enwekwa ire. Ọnwụ ike agakwa ahụ unu anya n'aha Jizọs Kraịst. Ụmụ unu ga-agbakwa ụbara, ụmụ unu ga-elekọta unu. Unu agaghị eli ụmụ unu kama ọwụ ụmụ unu ndị ga-elu unu mgbe oge lụrụ. Chineke ga-eme ka esitela ụmụ unu gọzie unu. Chineke ga-agọzi obodo unu, gọzie obodo Naijiria anyị n'aha Jizọs. Ndị ọbụla hụrụ unu ga-ahụ ịhụta mma nke Chineke. Ama m na Chineke kpọrọ unu oku. Site n'okwu ahụ ọ ga-eme ka ndị ọzọ azọpụtakwa ha. Unu ga-agakwara Chineke ozu, unu ga-ekwenyekwe na Chineke. Ekwensu a ga-enwe ike n'ebe ọbụla unu nọ. Bọọlụ unu kpọrọ Chineke ọ akpa aza ọ ga-azakwa unu n'aha Jizọs. Ndị ọbụla unu kpere ekpere ahụ ga-ede ha mma. Ụlọgụ onye ahụ na-adịghịla nwa unu kpee ekpere ahụ ga-adị ha mma n'aha Jizọs. Unu ga-adịkwa ike na ekpere
dịkwa ike n'iji ozi nke Chineke ma site n'ime ya unu ga-enwe ọganihu unu ga-enwe ndụ unu ga-agbakwa moto unu ga-agbakwa plen onye ọbụla dị unu ga-arụkwa ụlọ nke ụwa ga-ahụ na ahụ n'ụlọ juru Galile otu a ka ụlọ ga-ejikwa Galile ngachide n'aka unu in the name of Jesus Christ. Mị na-asị ka agọzie ndị a ndị a gọziri agọzi onye agọziri agịda agọzi mgbele nne ya ndị agọziri agọzi elu ya ọnụ nke ndị mmadụ aga enwekwe n'ire ka ọjọọ aga enwere ebe ha nọ ka agọzi unu n'aha Jizọs. Mị na-asị obodo mbunushi na Ayoka family ma mụ ma nwanne m nọ nga ụmụ m ma ndị Ayoka family anyị na-ejikọta ọnụ na-asị agọziela unu n'aha Jizọs. Nwaanyị bịara elu ọwa ezi udo batara n'ụlọ unu udo ga-achịkwa na famili unu na ga-enwekọ mgbaghazi ndị Asad agakwa abịa kewara unu ọ dịkwa ihe dịka divorce na history anyị na Christian faith otu n'ụlọ unu alụchakwala forever. Chineke ga-eme ya ka ọ dịkwa otu ahụ n'aha Jizọs. Ọ dịghị ihe ọbụla unu nwegoro nsogbu unu ga-esetụlụ ya ọrịa a ga-enwekwa ike n'ebe unu nọ Chineke ga-agwa unu gwa ihe kpatara ọrịa nye unu ogologo ndụ otu a ka ọ ga-adị n'aha Jizọs. Ka Chukwu gọzie unu ka Chukwu gọzie unu obi dị m ụtọ. Praise the Lord somebody. Praise the Lord. That's the benefit of our pastor. Whether amateur, money amateur.